Number 4, Jpac okwu anyi ọnụ my brother. All Jpac batara ba Akwa Okuko wee wete format ka ọrụ na-aga aga. Kpọpụtazie n'ihu akwụkwọ before ndị ọzọ wee nyezie aka were lazie akpa n'iyi. Ekene m gị Igbo ndị mena game ntị. Enwe video mmel few days yesterday or so. Emem that video. Enwe ihe nkwu in between that video mgbe na-ekwu okwu Fada Mbaka asem all these dirty bloggers on Facebook that they should come. No, say hanyo be here sin. And I so much thank God that this our brother won't have a video and I could be a queen. These dirty bloggers all say hanyo na because he said it openly. And well, he meant on social media that most people do not pay attention to. Before na we Akwa Mbaka Ebukobi gidi. And well, people like us do this thing no we kick against okay Ndigbo. And in the midst of fighting that battle, no Reverend Father stood with us then, we bloggers. No Reverend Father stood with us then. Or even come and say, job well done for you for defending Christianity, because in our own we don't care whether Ndigbo Catholic, Ndigbo Pentecostal, in as much as these people are coming for you. We will join hand and fight those that fight you, in as much as the name of the Lord God will be defended and victory for the body of Christ. People like me. So be in between those things. People pay, bloggers are paid heavily. Heavily. Bloggers we are paid to Dibia. They we are paid. Uno no yaka Jpac juye walone. Wesi no yama kwela Akwa Okuko noko. Go back to my channel, just click my video, check my oldest videos. I have atole bini Akwa Okuko that year. Atolia, that boy atole bini. Man, Jpac being the MC of the occasion doesn't want a shame. He was the people that engineered the boy. He was there. Openly na Akwa bụ his boy. No one kwela Akwa Okuko n'ọkụ na Akwa Okuko na-echefukwana. That was why Mbobia feeling na ihe kwesị ilulia ya ochibe Akwa Okuko we go Lexus we chee ya nya bulu megene nya bulukwa na emechela ọnụ. The same thing be hesele nya na akụna ratu ugo okwu. Akụna zo juwe bịa tiwe na Jpac chọkwa ka onye ya moto. O wee si ya mba na ọma mmenwu ya. A lot of them, including Jik. Jik have a problem at this social media because now we are talking about some of the things. But even when Zion stepped into it to evangelist, nobody again will share all this Reverend Father they did not come out at that time saying a job well done for at least for sanitizing. Somebody like Father Joy Webe, he came out that time with debunk one by Akwa Okuko Jibini and okay it ala from the by also Father Joy Webe came out at that time. Man, all this Father Chakapu man no none of them came out. Evangelist Obuku Bibi here much Sigosino Uzu and then the Okeja drags no Zunde mother on social media. Because now the last woman I drag had a bozo mother when I win in Hajite Bolia, where Ulum Madden and Ulum K woman would Bolia Ubaya Nimeba. And police step in that time when open a boss. All of you, we are here. How are we turning deaf ears, guys? And what is we here? Sinake Bukubi Potabiana nearby. This young man Jik has and they promote all these Dibia on social media by wire today. And they could me bonye son and they could a lot of them in a Okongwu Dibia again. They were there. All of them be promoting, but nobody has ever come out to question these guys. Say he how don't promote na neighbor. Does he really mean unemori husband nalo? Problem and today between all these bloggers and backers. So where are they all these things in our bottom? I keep saying it.
and I will still keep repeating it again. On the dirty bloggers and all this in the Southeast content creator, those group are 90% of them promote with Dibia when we're behind today. They were being paid. Akwa Okuko paid a lot of them. Mbahoya be set at 2 Akwa Okuko na rope to onye get 300,000, itili go onye 200, 500. Mba ego ana alibi you know. All of them mad na eme those promotion mba. Ese akwa bute na photo and if 200 mba. Let us not forget, I dare forgetting that these people were the people that engineered this thing in a sekitano or hamanyolia. And this is the full video kono mono enje kolono basenketa. Check godu ngwa tata na obodo oyibo ị na-akwụlite be ndị ụgwọ ha lọrọ gị ọlụ inweghị moto mana ha na-ebu ndị kpọtara gị moto which means na agbara gị ọsọ afịa ngwa gee ntị ife a bụ ndị promote all these evil debates today when I was peace na Igbo. Number 1 Nonso Ogidi onya promote Sobali bugini million wilo kalabu Nonso Ogidi. Number 2 Okongwu Dibia onya nwudere the whole people bụ ndị Okija bụ ndị ọjọọ bupute n'iru akwụkwọ na makwa promote kwaro igwe Ayanando. Number 3 Oga Jik. Oga Jik je busisi dibe niile doro na eme ụzọ ebuo ọ na-promote ndị ọma na-promote ndị ọjọọ mana Okongwu Dibia bụ gịnị sọ ndị ọjọọ ka ọ na-promote. Oga Jik bubutere akụrụ na Togo n'ihu akwụkwọ o wee na-esu ndị mmadụ mkpamkpa onye nwa promoturu akụrụ na Togo o wee bụrụ nsogbu nyela anyị. Number 4 Jpac okwu anyị ọnụ my brother. Jpac batara ba Akwa Okuko wee weta format ka ọrụ na-aga aga kpọpụtazie n'ihu akwụkwọ before ndị ọzọ wee nyezie aka were ụlọzie akpa n'iyi. Number 5 okay maro Oga Jik. Oga Jik bụ nyanwa na Okongwu Dibia jere na nke Ayanando wee lụbalị ya ọrụ nke bụ na ego ha nwetara ka nkụ ego buru ibu o wee si n'ime mba Ayanando wee bu ihe moto mgbe na-ajụ ụnụ kedu ọlụ alụrụ a na-ebuli ha moto ịkụ against coming elie nke onye ndị a bụ ndị nwudoro Igbo culture wee bupute ndị ajọ dibia n'ihu akwụkwọ o wee na-afịa n'azụ ụzọ. And you watch all these people they later get problem with India halolo you know why na ọ bụ ezigbote ọlụ ha alụ gịnị bụ ha alụrụ ọlụ ohi ọlụ kam iri ndị mmadụ a na-alụ based on contract onye bụ na ọ bụghị ihe dị mma ka ọ bụ a ga na-ekwu ya. 1 Jpac mesịrị sebe okwu wuti Akwa Okuko maka enye ha moto ekwere na nkwa adọgasị anya ebu ya moto ife ọma ka ha na-eme eji wee so okwu answer is no. 2 Okongwu Dibia mesịrị alụ Okongwu Dibia gbaba wọọ wuti Ayanando nke bụ na ha chọrọ igbu onwe fa gbagide wọọ maka gịnị na-ekpeli ya mkpa moto. Oga Jik ebulie moto nke ya oluorie obulu na kpuo kedu ife a na-alụ a na-ebuli mmadụ moto. Check godu ngwa tata n'obodo oyibo ị na-akwụlite dibe ndị ụgwọ ha lụrụ gị ọlụ inweghị moto mana ha na-ebu ndị kpọtara gị moto which means na agbara gị ọsọ afịa. Onye ọzọ gịnị ịbalụ mmanwụ Akwa Okuko bulie moto ịma why no promoturu Akwa Okuko ka o wee baa n'ọkụ wee libe ndị mmadụ o mesịa ha se okwu ọbụla dọwa ọ naghị nnukwu side nke ekpechili ịma why na ife a na-alụ bụ nke ka a na-eli geta ntị ọfụma gị mụta ife ka onye ọzọ Nonso Ogidi tiri eze nwanyị Sobali o alụsị jele obodo oyibo nọta egwu anwa wee bupute mmiri enwilo o wee libe ndị mmadụ adụrụ o wee libe ndị mmadụ o mesịa ha wee sebe okwu ha were gbaba wọọ
gbaba wọọ ka ife a na-esele okwu ego oyibo ego eji epromote fake ego eji ebupụta mmadụ n'ihu akwụkwọ. otu ka ọ dị n'Oga Jik o mesialụ ya na eze obi dọgasịa ha kpa anya ọ bụrụ na eze obi igbo na-azụrụ onwe ya afọ nwere uche ọ bịachie okwu anwa udochia. ifugi ihe now na all these canvassers ha nche enweghị na-aga ipromote ndị a based on ha nwere ihe ha na-arụ. ha na-epromote ha based on ụgwọ a ga-akwụ ha na nke ha ga-eli because na ndị a bụ fake. onweghị nke kụtara eku ya aka. check my videos, ana m eji fact were abịa. ọ bụrụ na ndị a fụrụ ọdịnala n'anya na ha na-epromote ihe nwa n'ọdịnala, why ha ji were ese okwu ụdị ndị kpọtara ha ne? ọ because na akpọrọ ha for gịnị ka akwụ ụgwọ wee bute ha n'ihu akwụkwọ ka emegbuo ndị mmadụ. Dibe na-ajezi mmadụ moto nke nwa tata agwọọla ọgwụ azụtawughị moto ifele mee gị. ọ ndị a mebiri Igbo culture.